Father. What friend never? You done. I'm going to Paris. Ah. Chifimo. I know Chifimo. Hey, boy. What's it? Ibrahim. Chifimo nkete. Father biko. Makachukwe wezika ni ugo nyeti ya manuba. Nye na agwa gene da like. Ele bi dem na ambassador no na. Eh? Nye mwo ambassador honorable chief Imo worldwide. Munye mwo kwa no Ambassadoress nwanye ka mwo. Honorable nwanye ka mwo. Sister Manke. Full stop. Oya iwo. Eshi na yin eshi. Owuda yin majira ka imi. Bibe ni Imo State, governor Imo State, governor Emeka Ihedioha. Ma buru le yote. Boye hu. Huto. Bokwe ni me. Huto. Sai ga ni mu wa. Ga ambassador wa. O did easy. Oye chukwu mere eze ya wuru onye eze. Anyway, that is the Bible. Owudi ha jiri maka ya bia. Gila anya wa nwa ndị bishop na ndị zonal meeting. Ndị cardinal na ndị mosaino ka ha gbakọrọ aka otu enyoge nọ na parish anyị oge nọ nyepụta m shiem the leader and the head of parish council shikwena ya the chairperson late so ihe ọbụla gbasara maka afọ gụ ọ na anyị n'aka we are in charge of your abdomen okay na waka ọtụ ntọ Ihe ọ bụ elementary canal ya ka anyị nwe so biko ihe eji bịa bụ ihe awụdo si na anyị bịara bi ego ka n'ọnụ mụrụ anyị bịara bi isi gụ warning ihe anyị bịara sị ka anyị chetara ego sikokwe nwere parish anyị bịara iwe onye ọbịa you are a visit under this parish postal agency ụdịgụ nwe parish na ụka ọbụla ị ga-ekwu bụ ihe ọbụla ị ga-enyo oge anya n'ime ya ma otu ọbụla ị ga-esi ekwu marakwa ekwu a ga-aja anyị ajụjụ ịsịkwa ikwuo jee anyị ajụjụ axos hazie okwu gị okwu gị kwụrụ ọtọ kwụrụ n'eziokwu onye mee ihe na-arị dị mma gị gwe ha na ihe o mere arị dị mma n'ime mmụọ na eziokwu onye mekwana nke jọrọ njọ asọla ngọngọ ekwetakwala sị onye ewetago ego ma ọ ya na-arụcha ọsọgodo ya wuru ya wubiri ụlọ nsọ na wube gloto wube obe nsọ Sacramento sawa ya anụ ya ede ahụ ya n'ele Clement Onwuike donated gwa ya sị na ihe o mere ewu ihe ọjọọ spare the truth and spare the rock onye akwụkwọ nsọ spare the truth and spare the rock ihe ka ahụ pụtara wụ onye ọbụla mere ihe ọjọọ nye ebe na si ure ya kwụkwụ kwụrụ ọtọ ọzọ ka ibi ya wụ emekwulesị gị na-anabata ụmụ ndị a na-ebutego ụmụ personal belong ndị na-eshiri na ya na-ebute sọrọ ha ma ndị nne na-eshiri ebutere gị you are not permitted to eat outside this parishioner awụ gị nọ na ya wụ ihe ụlọ ka anyị nọ na ga na ego ụtọ m tọrọ n'ụlọ ego m nọ n'ụlọ na masị chụpụgụ gba m chụpụgụ bụchi ego m ka so onye ọbụla butere nga sị ya no I the carpet in taking care of you wouldn't we? We couldn't. Okay, honey. Biko elekwala na ganya father owu sorry nsọ ele ga mara sa agụrụ bịa gị inwe dụkwa jilalo na agụrụ emege nwe ndị bubatara ndị nga gwa ha sị anyị nsọ idire ri off this chaplaincy Igwa ya gụọ karịa no price bụ atọ gbanwee mmiri niile nga ya wụrụ mmiri onye jụọ ọgụ sụ onye nyere ọda anyị nyere ọda ya wụ ọda asị dị asọ ọwa anyị nwa thank you ọda anyị wasara n'aka adịkwado otu agụrụ siri gụọ ọgụgụ anyị agụgụ ka agụ na-agana n'akwụkwọ nsọ Kraịst gbanwere ogbe achịcha ole ya wụọ ọnụ ụmụ ọkụkọ ndị anyị na-atọkwala isi Sọnde gbanwechi aha ha wụrụ biwe chicken ihe anyị ma wụ na anyị ebu ebe ọnụ ọ bụ ihe sị ka anyị bịa chie gị na gwa m gwakwanụ gị agwa ka i buru ya n'uche maka na anya anyị nọ ebe ị nọ ihe ọbụla gbasara gị na-emetụ anyị n'obi dịka ihe gbasara ụmụ Chineke si emetụ Chukwu n'obi ihe gbasara gị agụna agụbụ bifo ga ala nga bifo ọ ga-esi na parish na la Sodom gị niile na ile ya wuwe nwụda na ihe na-akpị ya Sodom tupu gị na-ala gị kwarịa gị na-apụ gị mara na ọ parish mmanụ ka isi apụ akwụ na-aghọta ya so biko ije na anyị n'ụkwụ anyị gaje Dakar na Senegal o nwere nwunye nwanne anyị nwoke gbere ele ahịa Nkechi Chibuike
Nkechi Perpetua Chibuike Damian nwa ele ahịa n'isi nje abanga akwa n'isu iro n'ise ebe eke di ya gara na Dakar hotel ụdị ihe arụ nga ka di ya rụrụ na Dakar kpụ ya hotel ịchọrọ etinye n'ụgbọ were ụfara military shiri cross egwe gị yipụ ihe ga ngwa gbara klọb ngwa wụtụ ndụ isi anyị gara Dakar kemgbe anyị gara aga ụwa wotu mbịa anyị ihe mma aṅụ ụfọdụ nga ahụ Capital S ọwa ha hotel we na Dakar Capital S hotel the capital Capital S na asụsụ ndị Dakar nwunye mekwe mmegebe dị ya taa ọkwe na aghọta si ebe ahụ ka anyị nọ anyị gacha anyị tupu anyị gaa ka anyị marakwa ma nye ọfọlago ị ga-enye idu m ọkịrịma na-achada acha maka ayọn inidiri ayọn maka iguzo n'ọlụ ka ekwu oziọma ụdị oziọma ị na-ekwu ide vibration inidiri ihe ị ga-awụ gị kwuo oke ga-ekwu oziọma oziọma na-atọ enwe ụdịrị ị ga-eri gị kwuo oziọma oziọma adịghị atọtụ ihe okukumba baa ya mmiri tawara ya ihe nye ọbụla akwụrụ agbatị ya gị kwụrụ kwuo oziọma atọ ụtọ ndị mbụ ha lee ahụ so ọzọ dị ka ịbịa ihe anyị jikwara bịa awụsa anyị butere gị ihe agịda anọta aka mgbe anyị na-egide erichara ihe na abụla abụọ ebudo agụrụ bịa ihe agịda agwụ riwe kpere anyị ekpere sị ka anyị gaa n'udo lọta n'udo anyị gadịkwa na anyị si Damian ọ Damiana si ya happy birthday ebe ọ gbara afọ n'afọ Chineke ga na-enye ndụ n'ogologo ndụ ọ ga-amụta ụmụzụ ya ebe o lechara mgbe mụ na anyị nwoke kwuru edu ndị ọzọ ga-ahụkwa n'ụmụ ka ekwerekwa n'ụmụ ya dị ihe okwurịta dị n'ala isi na agada aka ya ekosite ejima afọ ọhụrụ ya yi ike mgbe ụlọ oyi gaụ sa nwa m iwe gaụ ị na-ale gị na-achịje gị ka ịrụ ụzọ achịje gị achịote ka akara emebiri emebi nwa ọma beautiful dancer fada kpela ya ekpe ngwa ekpekwa eji eji kpere gụkwụrụ ọtọ agara ekpe ke gbagara agbapụ fada ngwa ka anyị ṅụrụ ebe anọ na Kristi dị nwere m eze amụrụ ọhụrụ onye nzọpụta ụwa niile abịago kokomti fada ngwa kpembe Baịbụl abụ ngọzi pụrụ iche arịrịla Virgin Maria nne nke Yesu eze amụrụ ọhụrụ kokokponti ayi o fada kpekpe Leki gbawara nkịtị ele anyị fada Chineke anyị si dị nwelụ ụkọchukwu ebelụ anyị rụwa achịcha na mmanya dị ka Medusele kpokokponti fada ngwa ide ekpe anyị kpuchie n'onwe anyị n'ọbara Jizọs daka anyị ga-aga ya n'udo n'aha Jizọs nwatakịrị megebe dị Damiana Perpetua Nkechi nwunye Chibuike oke nwa dịgị Capital S unu ga-arụ họteelụ unu nọ na Dakar ụfọdụ unu ga-arụ na Bika unu nọ na Bika unu nọ na Arụka tek unu ga-arụ marụma rụọ as you celebrate your birthday this year next year will be better next year gị na ụmụ ọgọ ụmụ ejima gị unu ga-celebrate ya together long life and prosperity. Your husband is happy because I am like I said happy birthday. Side ya bana baka wa we buy gacheke. Long life and prosperity. In Jesus' name. Amen. Father na hana. Hana na so and the poor the good guy. Nkulite kaila. Ha wo magnesium jam shikuo. Magnesium na ya. Imo wanda onye na-ero gị iro ọgwụgwọ ya onye na-ero gị iro eri megide ya. Hello ọzọ na ngwa Chineke akpọ n'ọkụ egolu ji aha ma agụ ndị mmụọ ụfọdụ n'ọnụ nyere kpado onye ka eyi ele gị ọnwụ na ego maka ara nọ nke ọnụ
ara anọ nga ọnụ mekpe onye ke so